onye mana maya onye jona enjoy ya onye jona enjoy ya chukwu kwa mma obere nwa bịa ya onye jona enjoy ya onye mana maya ayi wa chukwu ma onye mma ayi onye mma ayi nwa mama ayi mama ife onye mere n'ụwa ya batọ ya onye njọ ya onye mma ya na ife onye mere ike ife onye mere gbaka ya onye mere ife ọma na anya bụ adịghị nwa mama bịara onye mma na mma ya chukwu kwuo mma m chukwu kwuo mma nwoke go nwanyị ọma gbara ino nwanyị ọma anyị ezi onwe onye asini onye mere n'ụwa ya ka eji edu anụ onye njọ na njọ ya bụ anụmanụ ọnụ ụmụ ụwa onye ọbụla nwere mmanụ n'anya ụwa anyị nọ n'ime ewu isi onye ifuru ndị ahụ eji ya bụzi ahụ n'echi ebee ka o jiri obodo afọ na-eme mmadụ ka eji aga biko ka anyị nọkọta na anyị nwere ofu obodo na mmadụ n'ibia bụ mbụ mmadụ enwere mmadụ emere mmadụ onye mee ife ọjọọ biko rịọ ya rịọ maka na njọ na-emere obi ahụ ọ ga-agba anyị ụmụ ibe anyị ekene ụnụ ndị nsọ ala Igbo ndị ndozi ọdịnala Igbo anyị ekene ụnụ anyị si ka ọ ga-adịrị ụnụ na mma ụmụ ibe na ọ ga-adịrị ụnụ na mma na eke dịrị ụnụ na mma na orie dịrị ụnụ na mma na afọ dịrị ụnụ na mma na nkwọ anyị nwa bụ ndị nsọ ala Igbo bụ ndị ndozi ọdịnala Igbo na-ege ntị ihe awụrụ merchandise ndị isi ojii ndị Igbo this is not ụnụ na nnukwu Igbo ka ịnụghị Igbo ịnụghị oyibo this name is been here ndị ndozi ọdịnala Igbo ọwụhụ ndozi biznes Igbo ọwụhụ ndozi main market ọwụhụ ndozi Nkwọ Nnewi ọwụhụ ndozi Alaba ọwụhụ ndozi ọwụhụ ndozi Ịladikpọ ọwụhụ ndozi Idumota ndozi ọdịnala Igbo ọya anyị na-ekwu maka ya na-ege ntị ọfụma ahụ maka na asị na akọruo egeruo maka ndị isi ojii ndị a
amaghị m onye mere ụnụ ihe anụnwa na-eme ụnụ, mana nsogbu adị. Anyị ga-ekene godo eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị ekede. Anyị si udo ga-adịrị ikwu dịrị ibe na anyị nwabere idozi ọdịnala Igbo. Ihe anyị ji wee kwuo maka ihe anyị kwuru ebe a bụ na nwanne ha ndị Igbo na-ekwu okwu sị ịma na ekwube maka ihe gbasara Igbo a sị na atụ enu nkiri nke ekete onye tara ahụ amara. Enwere ihe ọbụla si n'ụwa wee pụta na abụghị mmadụ gọrọ ya afa. N'Igbo mgbe ọbụla ịfụrụ ma ọ na-ekwu maka divinity. So Igbo people created a law of divine principle. This is the source of every religious doctrine. Na-ege ntị ọfụma. Amadioha is a divine principle. Because divinity, all of you know what is divine is. So mmadụ need ihe gwa gị what is divine. It's a divine principle of ndị Igbo. Because nwanne ị na-eje ka ịmụ nwa ndị mụrụ amụ, kedu plan ị nwere for them? Nna gị create a something, a unit form. Amadioha ọha represent everybody in that Amadioha. Ma onye ngwọrọ, ma onye ekpenta, ọha ya, ma nnụnụ, ma oke, ma ọchịcha, ọha, everything. D represent the master, the mediator, the prophet, whatever. You got to go. Then ama na onwe is the divine. Ama, D and ọha together, all in one, to create a way of life for you. Now we are not talking about worship. This is not about worship. This is a divine journey, because this is the beginning. Divine journey, because ịba na moto kịta were GPS, ị ga-etinye godi ebe ị na-eje before itinyezie the GPS na-agabazie. Ọnwụ na ọ bụghị ya GPS a na-agagheri ebe ọ bụla ị pụtara ọsị gị we are in Asaba, ị na-eje Asaba mba. So ọ bụrụ na itinyere destination gị, ọ pụta ọsị gị take your right, take your left, take your straight. Ọ gaghị asị gị we are in Asaba, ọ ga-asị gị take here until iru ebe ị na-eje. This is common sense. So onweghị mgbe anọkọtara nọọsị Igbo gịnị ịgacha Amadioha, ama nke Dioha, ị ga-agakwa another divine again, gakwa another divine again before iruo na ama Igbo. Iwepụ ama from Igbo, it make no sense. If you remove ama from Igbo, that Igbo become meaningless. You got to go. That is why I ji ebigharị aka iwepụrụ divine journey anyị na-aga. Agwara m unu before about Igbo being a divine saved one. Ha mara Igbo, that ị na-anụ maka grace. Igbo grace, divine grace bụ Igbo. Ya ka unu na-asị I succeeded by God's grace. All ndị Igbo created the principle of this principle particularly. Ha na-emezi translate in English. Mana ngụwa jezie na ị ga-ejezi ka ị try ya ka ị translate okwu ọbụla n'English. Ịchọ ka ị were Igbo tinye n'English, ị gaghị enwetenwu this definition na gị cannot have it. Unless ma ịma ihe Igbo bụ, ị marazi ebe ha uzuru ya in English, i wee chọba ya dị. Ọ bụghị translation, ị gaghị enwetenwu in translation. Mgbe m na-agwa unu na Igbo will be saved one, favored one, choose one, because we have been chosen. That's why they live in isolation in ancient days, because it's by God's grace. Nekwa ụmụnnu n'obi n'igwe ha enweghị ubi ma ọ bụ ọba, ọkwa ihe ha kwuru. Now all if you want to know about this divine principle,
ị chere na otu ahụ isi eme omume na e nwere a divine force nwere ike ịbịa that place bịa biri? ị chere na e nwere onye any divine force ga-abịa na that your body bịa biri? Ọ na-abịa eme gịnị? Ọ na-abịa eme gịnị? Very dirty body ka ọ bịa eme gịnị? Nwanne, let me tell you one thing ị mara. N'Igbo, n'okwu Igbo, arụ mmadụ bụ ịrụsi ọrụ ikporo afịfịa je kpofuo. Arụ bụ ịrụsi ọrụ ikporo afịfịa, nwanne, ije kpofuo afịfịa. Ọ bụ ihe ahụ mmadụ signified. That's why ọ bụ na ịsaghị ahụ ọ na-esi isi. Until you cleanse the body, divine cannot come. Until you clean the body, that's why they call you ilo ụwa. That is to born again, to cleanse the body again, because body was dustbin that needed recycle. That is what they call physics. But you don't know, you don't understand in Igbo, you don't understand English. That is what they call science, because science is the study of physical matter. Or human being is on a physical matter. Or is on a physical matter. Everything is being recycled by fire except you. Except everything is being renewed by fire except you, human being. Yes. Everything motor ị na-anya anya is being refined to make motor. Or webụrụ motor na-agba agba. Plane ị na-aba aba is being refined to make plane. Even mmiri ị na-aṅụ aṅụ is being refined to drink. But the human being resist refining and they still turn back to accuse I don't know who. That is the source of worship. Worship is not about God, it's about you. That is why ndị ụka gwara gị sị gị na Jesus Christ was born nke mmadụ. He was born as a man. Then kill him as a man. That is what that onye akọ na-achị gwa gị. Simple as ABCD. Nothing more, nothing else. Nothing more, nothing else. Because why? All not about divinity. Jesus Christ agaghị amụ ya n'ụdị nke mmadụ. Ọnwụ na ọ bụghị about dirtiness. Ọnwụ na abụrụ about dirty, to watch your dirty clothes. Jesus agaghị amụ ya n'ụdị nke mmadụ. Ebe ọ sọ na son of God, then ka ihe a na-amụziri ya n'ụdị nke mmadụ. Why? Kee ka nwa the son of God ga-esi wee mmadụ mụọ ya? How? O make no sense. It does not make any sense. Ọ sị go Lamb of God who takes away the sins of the world. Why ihe ha kwuru? But common sense is not common. Ndị Igbo sị gị arụsị n'ọba ebe ahụ ka arụsị. That is your body ka arụsị. Nyanwa ka ọ na-esi isi. Human being is does being every physical thing in science. We have known it because we study science, which is sort of matter. Ihe na-agwa gị, this is what they do in laboratory. That is why they have been able to develop and generate. Ihe niile eji agba treasure today, ma moto, ma phone ị na-use. Knowing this thing I'm telling you is the only way you can build these things. Na ọ bụrụ ikwu n'ọnụ, ọ bụrụ ịkọ nonsense, anya akarịghị ikwu rubbish. Enwere ihe na-akarị akarị. Anyị magidere Igbo maruo ya n'isi bụ na anyị agaghị ekwu rubbish. Ihe anyị na-amaghị, you cannot. We can qualify. Even if you come to China, I will qualify China system with Igbo system, English system, European system, because Igbo we are doing this thing before these people copy from. So isi na iwe onye Igbo na-ata ahụhụ nwanne, ịmara Igbo, ịmara ihe bụ Igbo. I'm telling you, because you've been driving by desire, na-egbu onwe gị, na-ata onwe gị ahụhụ, na-akọgịrị na-esi Igbo. Onwere Igbo a na-eme anything. You are doing yourself something. Onwere Igbo, because Igbo will save the one. You got to go grace. People who live by grace. So you are on your own. Onye gwara gị na Igbo onye Igbo, ịma ihe bụ Amadioha, you don't know. Ịmara ihe bụ Igbo self, isi Igbo onye Igbo, ị na-ata ahụhụ, they are killing us, they are doing you this. It will poison. They are trying to remove the poison from you.
ịwụ dustbin trying to go on recycled. Ndị ahụ ị na-asị na-ata gị ahụfụ ọkwa the same chukwu kere gị na ha. So chukwu nke kere ha ọ dị iche, chukwu nke kere ha ma ọ dị iche. Ịma ha na chukwu condensed energy. ịma gị na chu bụ ihe churu echu, which is image, which represent image. Ihe churu echu represent image, because ị na-aga na anyanwụ ma ị na-aga n'ọkụ, ị ga-afụ na ị nwere shadow, ị nwere image, ịfụ na o churu echu. Ịghọtago? Then ukwu bụ ihe kpụkọrọ ọnụ, ihe akpụkọrọ ọnụ, ihe kpụrụ akpụ. Mmadụ kpụrụ akpụ. Ịghọtago? So mmadụ bụ chi ibe ya, ndị Igbo na-ekwu ya. Ịghọtara? So onye ahụ unu na-achọgharị nọ ebe a na-agwa ụnụ ịba 24 hours, mara ihe a na-akọsị. Ọ na-agwa ụnụ ịba all from right and from back, but because of your lack of reasoning, ihe mere gị mmadụ wụ common sense mere gị mmadụ. Enwere ihe ndị Igbo nwere mmanwụ nwee mmadụ. Ihe ji wee nwee ihe na-aba abụ mmadụ na mmanwụ ka ị wee maa differences, because mmanwụ ahụ ị na-afụ ihe agriviance. That's why mmanwụ ji apịa mmadụ ụtarị. Ọ na-achọ igosi gị grievance, your character ka ọ na-egosi gị datịrị. Ọ na-egosi gị your character in that thing, because ịdị ndụ ọnwụ ka mma. You are dead, mana iche na ịdị ndụ. Ọ na-egosi gị ihe ị kwesịrị ime ma ọ bụrụ na ị nwụrụ anwụ, na-egosi gị ihe ị kwesịrị ma ọ bụrụ na ị wụ mmadụ, mana ịwụdụ mmadụ. Ịbụghị, because ọ bụrụ na ị wụ mmadụ, ị ga-born again. Ile ụwa bụ mmadụ. Sentinels na mkpụrụ aka m isi anya na ị ga-afụ na ọ gbara nje, ọ gbara pieces, ebiri ebi. Ifu na ebiri ebi, ibi ndụ, ibie nie kọtụwa ya, ọ gasana. Ihe a na-ekwuzi okwu, how do we bring this mkpịsị aka isi agbara pieces together? How do we unite them? Ọ ya bụ ibi ndụ. Ifu na ebiri ebi, ekewara ya ekewa. Ka onye mere ya, ọwụ nke mere ya, ọwụ nke biri dị ndụ, ọwụ nke biri ndụ a. No, ị na-ebe akwa na mmadụ na-eme gị, mmadụ na-eti gị ihe, mmadụ na-egbu gị. How do we lost so much that we cannot reason anymore? You were once a spam. Ihe a bụ akara aka, a na-akpọ ya akara aka. Kedu onye biri dị ndụ? Akara aka. Ịma na akara aka ka ọ ibi ndụ akawa na aka gị, kawarisie ya. Nekwa anya, ọ dị everywhere. Akara ya ebe niile, akara juru everywhere na ahụ gị. Ndị Igbo na-akpọ ya ahụmarachi, mburupụta ụwa. A gwara gị ya n'ilu iyi ụwa, gwa gị ya n'ilu ụwa, gwa gị ya na ọgba nje, but no, nekwa ihe ọgba nje ebe a. Akara aka gị, ifu na ọ gbara pieces, ọ gbara mkpị, ihe gbara mkpị. Distance, mana isi na iwe onye Igbo, ị na-ata afụfụ. Iwe onye Igbo, ị na-ata afụfụ. Ị maghị ihe mere gị ji ata afụfụ, ị maghị, mana iwe onye Igbo. Mba, nsogbu adịghị. Gwazienụ m ka this divine ị na-ekele ya m ga-esi abịa n'ime gị biri, ma ọ bụrụ na ị maghị destiny na-agwa gị. O nweghị ka ọ ga-esi abịa, maka na ndị Igbo si ka onye si wee debe ute ya ka ọ ga-esi edinara anyị. Ka onye si debe ute ya ka ọ ga-esi wee dinara anyị. Na ndị ụka ahụ m na-eme, nna tụrụ na aka ndị ahụ njenye excuse. Ndị ụka si gị, thou shall not know no God than me. Not worship. He say no, not worship, but you live everything, turn it opposite, then the thing fall on you. It's when you get blame. It's when you get blame. Divine worship is to clean. Worship is to clean something. Can you clean divine? Can you clean a divine? No. That is why they gave you Jesus n'ụdị nke mmadụ, to worship, to clean. Ọ na-agwa gị your body, telling you about your body to clean. Simple. Ihe m ji agwa na ihe ahụ because mgbe unu ga-abịa ime argument with that nonsense. Ihe m ji agwa gị destiny bụ maka ndị ga-abịa echi ọsị m Kraịst Jizọs ji weta Jizọs asịghị ya. You got to go. Thou shall not worship any graven image. Ọ gwaghị gị worship, mana ndị mmadụ ga-asị ọ worship. Ndị mmadụ ga-asị ọ worship, yes, ka ha dị comfortable.
ọ dị comfortable wee na-eme iberibe. nwanne ọ bụrụ na if you don't recycle the body ị ga-anọ here. ọ bụrụ m kwurie ị gaa na English word ọ dị ya repeat born again, ị gaa na Igbo word ọ dị ya ịmụ nwoke ọzọ ịlụ ụwa ọ dị ya, ọ dị na ma Chinese ma everywhere, ọ dị na Buddha ịchọ agba m gị ọ dị na Buddha na Buddha akwụkwọ ndị Buddha ọ dị ya, dị na Koran. In science a na-akpọ ya science because study of physical nature, every physical nature. nwanne ịgbasịa ị gaa n'ụlọ ụka ha sị gị ntụ ka ịbụ ntụ ka ị ga na-achị, because ịgbasịa osisi ọkụ the next thing ị ga-afụ bụ ntụ. So ihe ị na-afụ ebe a bụ ihe na-eme na invisible world ị naghị afụ anya. ọ gbasịa ọkụ ọdọmpụọ dị ntụ, so ntụ ka ị na-afụ ihe a ebe anyị nọ because all physical earth ka akpọrọ ya. What is physics? ị na-aga na school nwa bekee agụ akwụkwọ, but you cannot give ordinary explanation. ihe a na-akọwa dị gịnị bụ physics? Study physical matter. gịnị bụ physical matter? Get the source. ịhụga na diamond before, how does it look like? ịfụga na stone, ịfụ na okwute aha bụ ihe gbara ọkụ, ịma ya na okwute aha anya, ịfụ na destiny bụ something that lost a fire. That is why were metal gbuo ya na okwute ahụ ọcha ọkụ. ọ na-agwa gị na ọkụ bụ ihe na ọ ihe gbara ọkụ. were mma gbuo na okwute gbapụ ọkụ, ọ gwa gị na ihe a bụ ọkụ kọndensịrị akọndensị, na ihe a gbagidere ọkụ gbagide ọkụ wee kpụkọsị ọnụ. gbuo ya mma, ọ gwa gị ihe ọ bụ. Everything ọ bụla ịfụrụ ihe as a physics bụ dustbin ka ị nọ nwanne. That is why they study it and extract it, because ọ sị gị if you want to know me, know my son. nke maka a na-ekwu maka ya. ibu maakị, ahụ gị niile bụ maakị juru ya. anya anụnwa bụ maakị, imi bụ maakị, ọnụ bụ maakị, ntị bụ maakị, akara aka bụ maakị, mkpụrụ ụkwụ gị, ntutu, ihe niile ahụ maakị ka ọ na-agwa gị. nwere ihe ozoro ezo, nothing. There is nothing hidden because as above so below. ihe ahụ na-eme na invisible world ka ị na-afụ anya na visible world, kama ị na-afụzi nke rotten the one. But at least because everything will the same, only change in degree. Every law is the same but only changes in degree. That is only how you can build plane, build motor, build everything by understanding simple structure of life, by simple understanding them. If not, one, because no, you don't any right to ask anybody anything. You don't have the right. onye ahụ ị na-achị ị na-agwa datin nwanne enwere ihe a na-akpọ, because ya gwara unu before, ama in every religion ha nwere this thing, and ha believe na ha nọ on divine course. Simple ka nna m eziokwu. Enweghị any people ga-eje conquer any mmadụ without going in a divine mission. Never. Not today, not tomorrow. No conquest without, because only way you can convince these people get to that place. Without that, ha gaghị eje. Without that, they will not go. Without that, they will not go. Ị ga-convince ha with something reasonable before they will do the mission. Simple as ABCD. You must convince them with something reasonable. If not, they will not go. So everything, onwe ndị Igbo na-akpọ ofeke. Ofeke amaghị mgbe ekere ekeke ụkwa. Gịnị bụ ụkwa n'ọnụ Igbo? Ụkwa bụ amalgamation. Because ụmụ ụkwa aha hiri nne, ha gbara pieces mana ha hiri nne nọkọrọ na one block. How do they become one block? Ụkwa ha. Ọ ya bụ ofeke. Ọ maghị mgbe ekere ya n'ọgbụ. Ị maghị mgbe e mere amalgamation because na Igbo ofeke. Ọnwụ na Igbo ha ofeke, ị ga-ama mgbe ekere gị n'agbụ. But ị maghị na ekere gị n'ọgbụ. Ị makwara mgbe ekere ọgbụ. Ị maghị mgbe ekere ekeke ụkwara. The same people kere gị n'ọgbụ. Ị na-agbagara aga n'Europe na-emesi ihe niile ị na-eme, mana ị maghị na ndị a ji kere gị n'ọgbụ. Ị maghị. Because them play divine master and the nature give them the road. Yes, they play because ndị na-arụ dị ọrụ abụghị ndị ahụ ị na-afụ. Enwere 3 levels of government. Enwere ihe a na-akpọ invisible government, nwee ihe a na-akpọ visible government, nwee ihe a na-akpọ hidden government. 3 levels. Ndị na-afụ anya bụ visible government. Ifube the invisible ya fọzikwa hidden government.
ị na-afụ ndị setịrị the plan. That's why they pay salary, because they can give you to any dirty deal. Once they pay you salary is balanced. So ihe emetara oji isi eburu ha kwụọ na ụgwọ ọnwa. You got that? So ị nweghị any right. That's why ha ji ndị aka gị mara ihe ịmaghị. Ha sị gị all the whole thing na-enye ego n'ụwa ha kpọrọ ya natural resources. Government runs under natural law. Ịmaghị ihe a na-agwa gị. Ị nwere ike ngwa na-esi na man made law, but ndị mere datin nwere something ha mere ị na-amaghị. Ị na-adị ka onye ji gwọrọ ọgwụ ego. Because ọgwụ ego wee symbol is a myth. Onye ji gwọrọ ọgwụ ego ofeke, ọ bụ ihe anyị bụ. Ọwụ na ya awụghị ofeke, ihe a na-agwa gị na anyị ga-aghọta ya. That's why we say na ndị ndozi ọdịnala Igbo, because ọdịnala a na-ekwu the philosophy a na-ekwu this thing is embedded in this ọdịnala Igbo. But ị gaghị arụ ọnụnwụ data ọdịnala nke a dị corrupt. You must doziele ya so that I need in our land, every society, at least every village, at least before I succeed in ihe anyị na-eme ga-enwe a place for teaching of this ọdịnala Igbo na omenala Igbo teachings. Every weekend anyị ga-eme for more than 5 years before this thing sinks in. Nke ụnụ ugwo anaghị eme ka Igbo ụmụkọta arasị nna ka ekwere mgbe a ga-ebido because isi adịrọ ndị a mma. Emere 4 generation of yo ka e kpasara isi 4 generations ka anyị ga-apụta nnọọ one day kwuo kpakpakpa ana Igbo echenje. Onye kwuru? That is how lazy we are. Nwanne enweghị ihe ọ bụla ị chọrọ n'ụwa, you have to first of all reach agreement with natural divine force, which nna gị emegoro gị already. Nna gị akụgo gị n'ọfọ already. Amadioha akụgo gị n'ọfọ na Amadioha already. So you need izi ịkụ ọfọ ọzọ. Ịghọtago? Ọya ka ndị Igbo ji wee nwee ihe a na-akpọ mmadụ ịga ọfọ. Ịghọtara? Because ịga ọfọ aha bụ na ị na-ekwu yes, nekwe ihe mere. Enwere ndị mejọrọ, nkwe ndị mejọrọ gị. Ịghọtago? Because ndị mba anyị chere gekwenụ ntị ọfụma ikpe wu judgment. Ikpe wu judgment. Ọ bụghịkwa ihe ahụ na-eche. Ikpe wu judgment. Enweghị mgbekwa ikpe ji wee wụrụ otu a ndị ụka si emepere ya a na-akọ nonsens, a na-akọ give nye m ego emere m ka m na-eje na-eme na-akọ tu. Ikpe wu judgment. Ọnwụ na Okeke boro gị ochi, enweghị ihe ọjọọ imere Okeke. Iji ọfọ, ịghọtago, iji ọfọ ya bụ Amadioha. Ọfọ ahụ iji bụ Amadioha because na ikwere because okwukwe bụ faith, ikwe bụ agreement. Ikwere na Amadioha. The only people who know about God in English can only tell you, did you believe in God? Ọ gaghị asị gị did you worship God? No, ọ ga-asị gị do you believe in God? Because agreement ka a na-ekwu maka ya. Worship is about human being lere ule na-esi isi ka a na-ekwu ka asa ahụ. Ọ bụghị God. You cannot watch divine. No, never. Okay, nke ahụ eburuga. So na ndị be anyị ghọta na nna ha akụrụ ha n'ọfọ. Ụmụ ọfọ ahụ unu na-eregasị n'ihe niile ha niile. Ọdụ pebụrụ ndị ụka unu kpọtụrụ na bonu bụrụ ihe unu tụfusie. Number 1. Ka na ma wee bụ ihe na-eme unu si. Ọfọ aha nwanne ndị anụnwa reach agreement with nature. Nature is a universal standing transcendent that never dies, stays forever and ever. They are ever present and they will deal with you because they beget a memory. Iji echuche memory. That's why you go to classroom, in a classroom every day by day, so that memory will stay in your head. Enwere ihe mere gị mgbe ị pere mpe dị 4 years ị ka na-echete, ma 5 years ị ka na-echete ruota. So even if you die, this memory remains. Ịnụ anwụ na-aghọtakwa ihe a na-akụ.
this memory remain even though the body dies, because there is no how universe a na-eche uche na ịkụwa isi gị na ị gaghị afụ datin ị na-eche, gaghị afụ ya dị. Ihe niile ị na-eche na ịkụwa isi gị na enweghị ihe ị ga-afụ dị ya, ị gaghị afụ one single thing. Ịkụwa mkpụrụ amụ gị, ị gaghị afụ one single sperm, no single one. Then how come ịchọzi ime ịnyụ ọpụta ọ manifest ya? How come ichezi na-eche uche ọ dị na-ede n'akwụkwọ ka ihe na-edere n'akwụkwọ ebe ka o si apụta? Ihe ahụ na-ede n'akwụkwọ ịkụwa isi gị gaghị afụ ya n'ime dị. How come iji ede n'akwụkwọ ebe ka o si bịa? Ebe so nna gị bigeted a memory, kụọ ya n'ọfụ. All memory aha bụ ọkụ ga-edu gị, because all compass ga-edu gị wee cross this underworld, because ebe anyị nọ dosbin vampire, the land of the vampire. Only those who have the divine principle here succeed and rule those animals. Ọ ha bụ ndị na-achị ụmụ anụmanụ. You got to go. No matter what you call them, you like you call them Hausa, you call them Yoruba, if you like you call them British, if you like you call them Bini, if you like you call them anything, as long as they are in accordance with nature, no matter what they call their God, they will be over you. You cannot judge because you are not in a position to judge. Ị gaghị judge onye ma Chukwu ma onye ma Amadioha ma onye ma Chineke ma onye ma God. You don't have a position because you don't know how God look like or how Chukwu look like or how Amadioha look like. You don't know. Ị maghị ihe ọ chọrọ, ị maghị ihe Amadioha like, ị maghị, because ọ bụrụ na ị ma, ị gaghị anọ na condition ị nọ. Nwanne hapụ okwu. There is no how onye nna ya nna na eze na-eji ọkụ mmụọ, naghị eme, mebeghị before and ọ gaghị emekwa. Ị gaghị asị m na ị nwere anị, somebody si somewhere were anị gị na-ata gị ahụfụ na-apụ n'isi gị. Kedu ihe ị mere? What have you done to deserve it? Ịhụgo onye a na-ema ihe na-ama ikpe before na-enwere ihe ọma, ịfụga na before ọ na-enweghị ebe ọ na-eme, ọ dịghị possible. Law nature nwere law, nature nwere iwu ọ na-ezo, nature nwere ụzọ ọzọ. Mmiri nwere agara onwe ya ụzọ, ịgbochie ụzọ mmiri na mmiri ahụ awara onwe ya ụzọ ọzọ. Ịghọtago? Ịgbachiere mmiri ụzọ ọwara onwe ya ụzọ. So ọwụ na ị na-efolo natural law, mmadụ gbachiere gị mmiri ụzọ ọwara onwe ya ụzọ, mmiri ahụ agaghị anọ ebe a na-akwa aka n'ụzọ ebe ọ mara ụzọ adịghị. Mmiri ahụ agaghị anọ dị ya. Ifi na oke, iwere oke tinye na some place, tinye something, oke ahụ ga-atakwakwa ụzọ ahụ, tagidie tapuo ụzọ ahụ, tie ebe ahụ pụọ. Ọ gaghị na-asọ isi na ụzọ ahụ. Oke ahụ ga-achọ holu, tuo holu ebe ahụ pụọ. Oke ahụ agaghị anọ ebe a na-asị nna mepere nụ m ụzọ, mepere nụ m ụzọ ka onye mechiri ụzọ, mepere no. Oke ahụ wee wente okwe oke rat. Eji wee kpọọ mmadụ nwa oke. Ibe ọ bụla itiri oke ahụ ga-eme escape ha. Bụtụ mba, mepere m ụzọ, mepere m ụzọ, mepere m ụzọ, ọ kpọchiri m n'ụzọ, mepere m ụzọ. Nwanne a sị na ọfọ ka ideji awaala, ọfọ ka ideji awaala, ọfọ ka ị ga-eji awaala, ọfọ ka ideji awaala. Nwanne gị gwara gị ọfọ ka ị ga-eji wee wada ya. Nwanne ejighị ọfọ, ebere m na-emere gị. Ijighị ọfọ, ị na-afụ ihe niile ọ na-eme gị, mana ị dị incapable of understanding ihe na-eme gị. Ị dịghị capable, ị dịghị capable. Nna gwa gị eziokwu, because nwanne ọ dịrị izi mmadụ iche echiche awere obere ihe. Echiche bụ creation gụnwa. N'ọnụ Igbo, echiche bụ creation. If you hear about this Genesis, a na-ekwu maka echiche. So ọ bụrụ ihe nkịtị. Because ana m afụ ndị na-eme judgment on somebody. Before you know what is judgment, ị ga-aghọtagodi natural law. Ị ga-aghọtagodi natural law first before you mara ihe judgment. Ọ bụrụ because ihe ifili, just ihe efiliri na this guy, I like him ya, no judgment against him. No. Ọ nwere ka o si wee dị nka. Mba, ihe abụrụ judgment. You are just because nwanne ihe ọ bụla ị mere n'ụwa nwere ụgwọ ọnwa.
n'imere mma ma imere njọ. Ihe abụrụ about religion or no religion, because ndị mmadụ amara ihe religion in the first place, because enwere ihe a na-akpọ cause and effect. Cause and effect. Cause with the country, effect with religion, because isi na ọdụ. Ọ bụrụ na iburu isi iburu gọọmenti, then religion a na-ekwu moral life of eziokwu. Ọ bụrụ na if you do your cause, then the outcome of your cause you will see. But ọ bụrụ na ịbụghị the cause, you know how to control your government, how can you control your religion? If you don't control your government, how can you control your religion? Mana ị nwere ike ịjụ ha na ọsị gị British ji wee sị ya, British is human being. Kedu mmụọ nọ n'ime ha? Kedu mmụọ dị si ha ji eme datin? Kedu mmụọ gị gwara gị na ihe ọ bụla ị na-eme mmụọ gị na-agwana gị? Kedizi mmụọ ha gwara ha mee datin? So mmụọ ahụ agwabeghị ha sinti ahụ na ihe na-eme adịghịkwanụ mma. Ohi na-achọ ịgwa na mmụọ ha anaghị agwa ha na ihe a na-eme adịghị mma. Ohi na-eji mana ngụwa bụ ide emechiere gị ụzọ, nwanne ejighịzi ọfọ iji awa abị ipuo isi. Even ime akwụzi ebe ị ga-esi wee bụ ịdọrọzie bụrụ mmiri dọrọ n'eju. Mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta. Nkịta bụ onye nkịtị. Mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta, na nkịta bụ wee bụrụ onye nkịtị. Enweghị any solution to your problem. In the beginning there was chaos, there was a problem. Ihe a na-achọ ịgwa gị bụ na life is a problem, only need solution to it. Every teachings of this earth bụ ihe a ka ha na-ekwu maka ya. Solution, solution, solution. Gị nwa n'onwe gị, do you have solution to your problem? No, you don't have. Ị nweghị. Ọ bụrụ na ị nwere, gwa m. Ị nweghị solution to your problem. Gwa m, tell me, let me hear. What is your solution? Na family, unu nwere nsogbu na family, ị gaa na nke dibịa jee jụwa ya solution. Anyị nwere nsogbu n'Afrịka, anyị ejeghị na nke pastọ, eje na nke dibịa, eje na United Nations on European Parliament na-achọ solution. Anyị wụ mmadụ. Ọ bụrụ na anyị ma ihe bụ Amadioha, I tell you, o nweghị ka ndị na-abụghị ndị na-ekweghị na Amadioha ga-esi agba nsogbu anyị nwere. Anyị nwaga ndị amaala ahụ, because amaala mean solution, ga-aba tụọ alụ, because ha ji ọfọ, ha na-afụ ụzọ. Ọfọ ife ụzọ, ọfọ to see. Ọfọ bụ ọfọ to see. Touch, ha gbaa touch, nsogbu ana. Mana nwanne, Anambra bụ wilderness. Dike erighị arịrị na mbara ka ọ ga-ebi. In the wilderness you are. Ihe bụ Anambra, na mbara ezi, wilderness. So you are in the wilderness. Ị maghị aka nne gị, ị maghị aka ekpe gị. Nna gị gwara gị ya, o debere gị ihe niile ahụ edebere n'obodo gị. Ị maghị aka nne gị, ị maghị aka ekpe gị. Ị maghị onye iro gị, ị maghị enyi gị. Ị maghị ikwu gị, ị maghị ibe gị. Imesikwa ihe niile ị na-eme, you come back to ihe m na-agwa gị, because ị nweghị solution to your problem. And nobody is willing, because ofeke more problem ofeke na-get worse day by day, because ọ maghị solution. Okay, ebe ọ bụ na ọ bụghị ya na-decide what he does, ndị ahụ na-decide that thing we make ofeke to work towards his mess shit. They will round all the whole ofeke and put dynamite in their middle. They will explode. You got to go?
ebe ọ bụla ndị ofeke nọ n'ụwa they will run them down and put dynamite because that is the law of physics. Explosion bụ law of physics. Ọwụ na eche ịrụ tunnel ị garuo die mountain nọ ya ka ihe na-eme ị ga-etinye dynamite na the mountain to make a hole in that rock ka ị nwee ike ịrụ road ebe ahụ. Only those gbara ọfụ ala, everything on this earth as long as its natural resources belongs to them, not to you, because you will fake. Ị maghị mgbe ekere ekeke ụwa. Yes, ị maghị ihe a na-akọ. I chere na ọwụ ndị nọ na United Nations na-eme decisions. Kwa ihe i chere na ọwụ ndị nọ na European Parliament na-eme decisions. Ọkwa ihe i chere is what you think. Ọ ihe i chere na but m sị gị numbers. Onweghị any single politicians na-eme decisions because onwe ya na-akpọ constitution, emega constitutional amendment. How many country n'ụwa na-eme constitutional amendment? How many? When was the last time America made amendment of their constitution, or Europe, or even Nigeria, since age wee nwee constitution there? That military decree 66 ka dịkwa there. That 1963 constitution of Nigeria ka dịkwa there. American mamia na constitution ka dịkwa there since that time. Spanish constitution of 500 years ka dịkwa there. Then what is the job of the politicians? Unless me ghọtara this thing na agwa gị, only then you can understand ihe na-achị gwa gị. It's as simple as that. You just you are just na-efe nna gị this thing nna gị knows it. Agụghị mmogori ọfọ, ọhụ mmosi ndị Igbo. Ha many ndị ọcha ka ịma nwere ọfọ na-awụ telefonu ka ha na-akpọ for this side. How many of them? Ị mana datin ha na-akụ na court a na-eji n'aka akụọ narị mana ụfọdụ datin ihe a magistrate ka judge na-akụ ma ọ bụ na amasị ya mmadụ ikpe akụọ datin mana ụfọdụ datin mana ọfọ kịta ka nna gbe n'ọbụ ọfọ. Ọwụ na ndị nna nna gị enweghị ọfọ ahụ, ọ jighị ọfọ ahụ ha ji, agaghị enwe datin lọkọtụ ya na fotode because all that na mere Latin ihe ahụ all reason why this thing ji wee dịrị na museum na Europe or because of ihe na agụ because without these things nna gị debere ha agaghị amanwụ all from this thing ka ha ji wee study from this thing ka ha ji wee na-eme ihe ha. Ya bụ virus, otu virus si agbagharị n'ime ahụ mmadụ ọ ihe anyị na-eme kịta. We are just virus because anyị abụghị solution to anything. Anyị abụghị solution to anything. Gwa m one single solution. Anyị abụghị solution, ihe ahụ bụ problem. Nna gị esi gị mberede nyiri dike na ọ mberede ka eji ama dike. Ọkwa eziokwu? Kwa ihe akwụ. Ndị Igbo sị na ọ mberede nyiri dike mana ọ mberede ka eji ama dike. Gịnị hụkwanụ mberede n'isiokwu ka ịhụ mberede? Ihe niile a Igbo bụ grace. Grace will to resist temptation. Ọnwụnwa to resist temptation because ọnwụnwa ga-abịa. Mgbe ọnwụnwa ga-abịa ka dama ndị kwerenụ. Mgbe ọnwụnwa bịa amara ndị kwerenụ. Mana ọnwụnwa na-abịara anyị ada, that means anyị ekweghị. Anyị ekweghị na Amadioha. Anyị ọwụ na anyị kwere na Amadioha anyị agaghị ada.
come rain come sun. People na deny Igbo their Igbo origin because of one thing or the other. Ndị a na-asị mmadụ ịghọ onwe ya aghụghọ, ọ ihe a na-akpọ ya mmadụ ịghọ onwe ya aghụghọ. Human being does not have solution to your problem. Your solution is divine, and divine will remain, because earth is not your destination. So earth cannot be your problem and cannot be your solution. Only you are going according to who you are. So akara aka gị na-edu gị, akara aka onye dubenu yo ma nke ndubenu, akara aka onye na-edu ya. So ọ bụ akara aka gị na-edu gị. A sị na ọ bụ ofu nne na amụma, ọ bụ ofu Chineke, ofu Chineke ma ọ bụ ofu nne na akara aka gị na-edu gị. Ebe ọ bụ na onye fụrụ onwe ya, ebe ahụ ka chi nke ya fụrụ, ebe ahụ ka ọ ga-ebido solve problem ya. Already there is a problem, what you need is a solution. Simple. Obere nwa ka ọ na-eme ihe mee, ọ na-ebe akwa. Obere nwa na complain because o nweghị brain to solve the problem. Like animal, ihe eji akpọ ha animal bụ na ha enweghị ability to solve problem. So obere nwa na-ebe akwa due to na o nweghị solution to his problem. Mana agadi nwoke na agadi nwaanyị na complain about physical creation, not even divine creation, physical creation, to control, ọkwa just to control ka the world ghara ịdị disastrous. Common thing, the commonest thing is physical creation. Ihe anyị were from nature convert ya to a living something, nyanwa ka anyị were zere as the all and all, as the all of all. Nwanne we consume. Onye dịrị ga-egote nri ọkụkọ, ọ pụta n'ụzọ na-egwu egwu before na-abata na ya na ọkụkọ anwụ. Ọ ihe anyị na-eme. We are on a journey, ruo n'ụzọ gwube egwu. Kedu onye na-amaghị na ebe a wụ dustbin? Who don't know? Ndị Igbo kpọrọ ya arụsị. Arụsị, ebe a ka arụsị. Body and the head, isi na ọdụ, join together here. Ama, di and ọha, join together here. Nwanne, until you clean the body, the divine will not come. Nna agwa gị eziokwu, a sị na whenever the master, the student is ready, the master appear. Mmadụ enweghị ike ịgwa gị, you witness by yourself, because it's witness, it's revelation. Nobody can tell you, because it's about experience, it's your own experience according to who you are and what you are. So your experience go according to your own understanding. So ihe m na-agwa unu, mmadụ agwaghị m ya, nobody told me. Onweghị gwara m about Amadioha. Nobody ever told me about Amadioha. Nobody ever. Nobody ever told me about ọdịnala Igbo. Nobody ever. Not omenala Igbo. I was more radical than you. Most of you. Gaa jụọ ese nwanne. Otu nkwọ. Ndị mmadụ matara m here. Many people ma m here. We grow together. Yotago. Ọ bụrụ okwu. All these things I've never. Gwa m maka mgbe ahụ nọ na be anyị, gwa m okwu Amadioha azụ ebo ka m ga-akọ gị sef. Ọ bụrụ na ife ọrụ bịa m n'aka mpịa ngwa ọga ịba. But it's unfortunate, because ọ ka onye si debe ute ka o si edina. But I chose a certain life. Si na otu a ka m chọrọ isi wee bi. Nobody told me anything. Agara m seminary school ichi fada, ruo that place, ihe a na-eme that place edoghị m anya. Odomanya na ihe ndị a na-eme ebe a, nwanne agụgọ dị nsị mba, ihe a bụrụ ihe, ọ bụrụ ihe akara ka a na-eme. Nna m nwasị ebe a pụtara, but o nwere ihe m chọrọ
I was born in a family of amaala. My grandfather was Ezala, my grandmother was amaala. Ana m afụ ha ka ha si ebi ndụ mgbe m gara seminarị a nsị mba ihe a bụrụ ihe mma na-eme na mma na-eme ihe ọzọ ndị a na-eme mana mma anaghị eme ihe ndị a na-eme. Mma nwere ka o si eme ihe nke ya, mma nwere ọfọ nwee ihe niile na-ebi ndụ dị agha, nwee ndị ọ na-agwaba okwu anaghị m afụ ha ma anụmanụ ka ọ na-ekwu ya. Nke ndị ya na seminarị a na-eje nsị mba na ihe ndị a na-akọ ebe ya edoghị m anya. I have to go back to ihe mma na-ekwu, but unfortunately mma was not around. I begin to ask myself within myself na ebe ọ bụ na Ezala mụrụ m na achọrọ m ịma ihe ọma, na ọ bụ na mma mụrụ m na achọrọ m ịma ihe ama, because ebe anyị na-eje ụzọ adịrị. Because ị ga-ekwegodo ikwerezie na ama ewe gbagbara gị, you have to agree. You got to go. So before this revelation and agbatadozi one by one, small all growth, you have to be growing, continue growing. Ọ bụrụ a day job, but first of all you must agree. Agreement ga-emegodi gị ga-eji wee pụta mgbada. Ị ga-ekwere godi na ikwere na ife otu kwuru nwanne wee kọbazi ahụkọ. So ọwụhụ biko ọwụhụ na ọwụhụ ihe a na-ama tịka ọwụhụ ihe tịkọ mba. Ọ ihe gị na obi gị ewepụgodo ụjọ ihe ọbụla gbasara Igbo, wepụ ya ụjọ na-eme. Human being dị njọ, iche ịtụ ụjọ tụọ human being ụjọ, not anything about Igbo cosmology or Igbo God. No, fear human being dị njọ. Human being dị njọ nwanne. Chebe onwe gị, mmadụ adịrọ mma. Onye ọbụla na-abụghị amaghị ihe divine law, fear the person. Onye ọbụla na-ekweghị na Amadioha tụọ ya ụjọ, because ọ dị dangerous to you. Onye nkịtị dị dangerous. Animal, he can do anything at any time. Be careful. Mana asịkwa gị na arụsị na-egbu mmadụ, mmụọ nke a mee nka, mmụọ nke eme nka, ajọ mmadụ bụ ajọ mmụọ. Ịghọtago? Ọwụ na mmụọ ahụ na-eme ihe ahụ n'ukwuru, onwe onye ga-eme oji izu ochi ọgbagbuo mmadụ ọ na ndị agha ghara ije gbuo ya. Ndị Fulani a na-egbu mmadụ, ndị ha egburu egbuo na ha anaghị ejeje gbuo ndị Fulani. Why? Ndị mgboko na-egbusi ndị mmadụ, ndị agha egburu egbu, why na ha ejekwe je gbuo ndị agha gburu ha na. So odoge anya na ihe a bụ ihe eji eyi ụmụazị egwu. Ịghọtago? Nwanne ị na-aga ebe ọbụla ị na-aga, ịfụ ha na ihe dị ka agha na ọ bụghị mmadụ, don't run away. Ịfụ mmadụ gbaba ọsọ. Ịfụ mmadụ na dark place gbapụ ọsọ. Ịfụ ihe na-awụghị mmadụ nwanne kwuru. Agwara m gị eziokwu, don't go away, don't run. Ịfụ mmadụ gbaba ọsọ, mmadụ dị dangerous. But ịfụ ihe awụghị mmadụ nwanne na-agba n'ọsọ, nwere ike ọ chọrọ iziga ozi. Ịfụ mmadụ gbaba, mmadụ ka ị ga-agbara ọsọ, awụghị mmụọ. So ihe eji wee kụsa ha n'Igbo dịsi ihe asịrị ya na-akọ, asị ụnụ na ndị Igbo nna gị ji wee na-efe arụsị. Na nwanne, arụsị bụ mmadụ. Simple. Then cleanse the body. Ife arụsị, how do you cross? How do you cross the arụsị? Because ebe anụ anyị nọ bụ physical earth, nature, physical earth. How do you cross here? Ọ ihe a na-achọ ịgwa gị ya ịkross arụsị ife, because ife ọwa oyibo na-egbu ụnụ. Ife wụ to cross over, ofufe ka ịgafe ya asị ga ịgafe ihe na gafee nu earth na earth gwara happen that sharp object. Ọ dị dangerous to cross earth. People na-anọcha here 20 years, 20 times, the cycle here 20 times, because the last bus stop ịgafe si ebe a nwanne na go ịgafe nwo here you gone. Ebe anyị nwa arụsị a na-ekwu maka ịkros arụsị ife arụsị. So ndị mmadụ ha aghọtaghị Igbo because ama abara ebe ha nọ, ha mara ihe bụ Amadioha, that's why ha ghọta ọsị ife arụsị bụ gịnị ka a na-akọ. Jesus Christ were graven image. Don't you know? Jesus Christ is a graven image. So Mary is a graven image. So who is fooling who? Who is fooling who? Even though na some people in our land na-efe ihe apịrị apị, but ihe apịrị apị na-ekwu, how do you cross ihe apịrị apị? All those image agwa na-enye gị bụ na
a na-agwa gị because all those things was mind ka a na-ekwu all character and behavior. Ihe ahụ ị na-akpọ all information nọ there. Those ihe apịrị apị ọkwa ha nke ndị ọrụ anụ a na-akpụsị today. Ke ndị ancient ahụ ị na-anya na ihu ya after no sign jujere ahụ niile so sign ka egosiri ọ sign simple. Ndị na-efe ihe apịrị apị bụ out of ignorance. Ha amaghị buchi one day they will know. Nwere ike o take ya for generation 5 generation but they will know. Don't worry yourself, never worry, because everybody act according to their own understanding. Everybody act according to their own understanding. But some people na-eburu anyị iro because na anyị gwara ha sị ha, my brother, you have to ascend, you have to elevate. Na animal a na-ekwu ogonwa ka a na-ekwu mmụọ nọ n'ime gị, because mmụọ nọ n'ime gị dị n'ụdị n'ụdị. Enwere mmụọ na-eme gị na-eji akpa agwa jọrọ njọ, onye ka a na-ekwu enyere gị n'ụdị nke anụmanụ ka ị gbuo mmụọ ọjọọ ahụ nọ gị n'ime ka ị were ezigbo mmadụ. Ọ sị mba, otu anyị iro na anyị gwara ya si egbukwe na ụmụ anụmanụ na-enwere ihe ha mere ka ọtụ anyị iro. Mana anyị Igbo ga-agbara anyị aka mbe, ọ ga-agbara anyị osiaga. A sị na onye enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu. Anyị bụ ndị ndozi ọdịnala Igbo. Anyị bịara gwa ndị be anyị sị ha na ụmụaka anyị enweghị ihe ha na-eme, na ọwụ na anyị gbakọ ọnụ anyị ga-atụ nwa alụ, anyị ga-esi wee mee ka ụmụaka anyị nwee aka ọrụ. Ndị a the same people la turn back. Nwanne, enweghị ihe ị ga-emenwu ụzụkpụrụ gị, enweghị ihe ị ga-emenwu ụzụkpụrụ gị, maka na this revolution of cultural revolution we started n'ime mmụọ na eziokwu. Ọ bụrụ maka ego, ịghọtago? Ọwụ knowledge na-achị ụwa, amamihe na ọgụgụ isi na-achị ụwa. Ịchọọ ịta anụmanụ 100 you are okay. Ịchọ izu ochiche ịgba ama you are okay. Nobody cares. Ọ mkpụrụ onye kọrọ n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. I can never ask you money for anything, never. Ọ bụrụ ọgwụ ọrịa kwere gị, gịnị ka m ji ego eji nye eme gị? I can never ask you money mbọsị nna ga-enye m. Don't give me and I will never ask you. So onye ọbụla kwuru against us with money will be tied you. Ị ga-anwa nwa ihere. I can never ask you money. Na-ege ntị o, ihe a public ka m na-ekwu ya. Mbọsị nna gị enyekwana m, don't give me, so that shame will catch you. Those useless people na nonsense. Gịnị ka m jere oge ji m eme gị? Can you stand me? Ime onye mbụ, do you know me? Ma my level. Onye agụọ na-agụ achọrọ inyere aka. Onye agụọ na-agụ achọrọ inyere aka. Nwanne, ọsọ gị gbasịa. Ịmara ihe anyị na-agwa unu bụ ihe dịka chi si ike ye. O nwanne m chemaka ara gị niile, nwunye dị m dị njọ. Unu anụgo egwu a? Ihe anyị na-agwa gị bụ mmiri gburu amụma koro n'eluigwe. Any religion si n'ụwa wee pụta came out of Igbo land. Any divine principle from this earth came from Igbo land. We are the offspring of those people who did that. Amaghị m ema. Oh, because of na na-akpọ mmadụ dibịa mmeri oche na mmụọ. Mba, because dibịa abụrụ afa mmadụ. Dibia were title. Dibia is a title which means human being, higher knowledge. That means na ama abịago n'ime gị biri. It's as simple as that. It's a title like Ichie, Reverend Father, o a title ọ bụrụ afa mmadụ. Reverend Father Charles bụ afa mmadụ. Like Eze bụ minista, Eze ala bụ minister of ala, the land, not Eze. Anyị wụ the offspring of those mighty divine divinity
of the ancient, ndị anyị kere of aha, we are their offspring. So ọ bụrụ na ị maghị mara ya, ụta ka afọ gwara Hausa na ụta. Human being enweghị limit in their knowledge because you are one with the universe. Only thing jigi na ame bụ your character, your attitude, your way of life. Onye jigi. If you are in bondage, nwanne is destiny. Not destiny. Because you refuse to listen. You refuse to listen. Because ngwasịa gị ihe ata, ọwụ sọ na ikwughị m salary, ekwughịrụ m ụgwọ telefonu, ekwughịrụ m ụgwọ voice, ekwughịrụ m ụgwọ ọkụ, ịtọ ọnụkwa kpọọ m iyi n'ime ya. Nwanne, your own will be worst because enweghị ihe ọjọọ m mere gị, enweghị ihe ọjọọ m gwara gị. I only give you solution to your problem. To Igbo problem, we bring solution to it. Not only that you refuse, and your suffer will increase times 10. Because as na kama ọnụ na-eri eri ga-akwụsị iri, nke na-eribeghị erikwere, is what you are confronting. Kama ọnụ na-eri eri ga-akwụsị, kama nke na-eribeghị eri ya bụrụ ọnụ. Nwanne, the only way to your righteousness will prove not guilty. To prove not guilty, ihe nna ya ọnụ, to prove not guilty. If you are guilty, nwanne, ị nwere ụgba. Ịghọtago? All this social culture ka anyị ga-eji wee negotiate here. That is our diplomatic mission. Without social culture, you have nothing to come to the table. Nobody will ever call you because you have nothing. You want something to come to the table, man. And after ndị mkpa afọ ogologo ime na, they will invite you for a purpose. For what? For what? At least if you have a mind, they will call you for having the mind. You must have something to offer. Ị gaghị agba ogbenye were amoosu. Ị gaghị. There is no way. Enweghị ka ọ ga-esi eme, ọ dịghị possible. Ị gaghị ebi n'elu biri n'ala. Anyị enweghị problem. Only thing we have is ntị ike. Anyị bụ ndị ntị ike. Ntị blọk ntị kpọchiri akpọchi. Anyị enweghị nsogbu. Because life itself is a place, is a prison, dustbin. But amadi, those people who refuse the ama, what is the consequence of refusing the ama? What you are saying. So is this just natural order? Nothing more, nothing else. It's natural order. If you refuse the law, the order will come against you. If you refuse the law, agbara m ọnụ ngwasị ụnụ nwanne, these videos, all of them will bear us witness. Go and watch all of them. They will tell you one thing. Only one thing they keep telling you. And anyị ebidobere nwanne. Anyị ebidobere ebido. Anyị ka na Genesis. Anyị ka na Genesis a na-akọ akụkọ. Akwọba ebi ntị akwọ ma ya na-esi. Akwọba ebi ntị akwọ ma ya na-esi. Anyị ga-emegide ihe nwanne ike gwu gị. Don't come and listen. Nobody cares. Unborn children will listen to it, not you. Our unborn children will listen to this. We said that we told them, we want them. We want them and we told them. Because this thing will stay. As long as internet is alive. As long as internet the on, this thing will be here. So what expiring date? Because as it was in the beginning, is now and will ever shall be. As it was in the beginning, is now and will ever shall be. The only solution to Igbo problem is Amadioha. The only solution to Igbo problem is Amadioha. Because no Amadioha, no Igbo. No Amadioha, no Igbo. It's a divine principle that will lead you to your destiny because you are going to your destination. It's map.
mba. Iji compass mba. Iji information mba. Ebe ka ị na-echekwa ndụ, ọ na-ebi ndụ just living like that. nwe nne nwanne anyị nọ ọfụma, ndị ndozi ọdịnala nọ ọfụma, anyị anaghị etu ya ọwụrụ ọnụ, ma anyị na-etukwa ya ọwụrụ ọnụ because our work we suffer for it. Anyị tara ya afụfụ, ọ dịghị izi. Nwanne ekwene ka ndị ụka mee gị intimidate. Ndị ụka have no stand. Ndị ụka wụ shameless people. Ha anaghị ihere, anaghị eme ha. Ọ na-adị proud to shout to God as if na nne ya ma ihe na-akpọ God. Nna gị ma ihe na-akpọ Amadioha, ma ihe God. God came yesterday with the British. Then who are you fooling? You ka ha na-eshi ashat with the proud ha na-eji ekwu eche. Ọ na-akazi ịfụ na ya na God ofu na ofu nna. Ma na God tell God dị eri ọrụ. Who send you? Kedu onye wụ God nwa sendịrị gị? When? Where? With who? Nwanne, you run based on memory. Ụbụrụ na-arụ ọrụ based on memory. So this God, which memory of God you are talking about? Which God? Each one of these people, nwanne kọwagotiri m ihe wụ God a now. Ọ gaghị agbanwe gị. He cannot explain. But to God, say Jesus si ya nwanne. Jesus ọ wụ onye ebe? Ajụjụ ka m na-ajụ. O dakwana ihe a m gwara ụnụ. Ijighị kompas, ijighị maapụ. Ha na-etizikwuzi mmọnwụ n'ụlọ ụka ka i wee fụ nna nga a na-ebigharị aka, a na-eti mmọnwụ n'ụlọ ụka. Etisie mmọnwụ erie ji. Fada na-erizi ji, fada risie ji, fada na-awa ọjị, ọwasị ọjị oti. Nna a na-akọ chefuo na these things who memory, all of them were nothing but artwork. It's like acting movie. Culture is a movie. That is information. Every movie is information. Every culture is art. It's artwork. Imagine now culture artwork. So kedu ka ebe a ga combine this ji na ụka anụmanụ na-aka na ka ebe a ga-etinye? That is it. Ebe ka ga-agbakenye. So iche iwe omenala Igbo ịgbaghị nsogbu adịghị. Nwanne, ị gaghị abụ a Muslim without believing in Islam. But every Muslim person can recite Quran. Not all. Every Muslim person can read Quran. And every Christian can read Bible. So iwu bụ na ịwụrụ onye omenala Igbo na ị ga-amarịrị ihe omenala Igbo anụnwa. Mba, at least that at least ị gara ime nna gị ihere n'anya. At least, because rejecting your own makes you vulnerable. I underrate. Because all the memory drawn in your system is an information. Ihe mere ana Igbo adịghị mma for this thing, because omume gị adịghị mma, enye gị fake iwere omume gị dịrị mma ihe ifuru ka m were fake ebe na nkọndem ya. Ọkwa gwara m gị na ejem seminary school. So ị gaghị mmara ihe dị n'ụka, ị gaghị asị na ị ka mmara ya. So ọ gwara m je seminary school na-agwaghị destin nkọ. A sị na mgbe onye jideta ụra bụ ụtụtụ ya, mind you, onweghị onye gwara m. Had it been na enwere onye gwara m, enwere ike nkwere, nwere ike ma ekwere, who know, nobody knows. But at least ị ka nwere lock, somebody na-agba gị agba. Mụ nwa na onwe m enweghị onye gwara m. Seminary mmadụ na-alahụ that place every day, nye mmadụ mọdụ garị nwa garị ọdịka okwute ute ofe ọgbọnọ gbara mmiri. Ofe ọgbọnọ gbara mmiri a na-eji irichi na-ebesa akwa ka ihe mere ga-eji kpọta gị ihe. Kedu ihe mere ndị family ụlọ eji kpọta gị ihe azara eje seminary school? So nwanne na-asa abụ masị na-edo masị. Anyị na-edo masị na-asa abụ masị every 24 hours. A na-aka ụka every na seminary school, every day a na-aka ụka. So enweghị ị ga-ajụ m about fada
ma ọ ịka ụka na aghara m ịgwa gị bikos ebiri m ya ebi jee ya gụọ ya na akwụkwọ ịghọtara. So mụnwa na-agwa gị ma ihe m na-ekwu, ama m ihe wụ Jizọs, mara ihe wụ mmeri, mara ihe wụ God n'olu oyibo, ihe niile amacha m. So mgbe m na-agwa gị maka Amadioha, ama m ihe m na-ekwu bikos once ị na-aga dị nwanne ekenyeghekwa gị n'ọfọ ebe ahụ. Ebe ekenyere gị n'ọfọ bụ na Amadioha, ọ bụghị na God nwere ndị ekenyere n'ọfọ dị maka e nwere mission, o nwere contract ha rijiri with nature based on that God then reach because everybody nwere ihe ọ na-arụ. Nwanne mkpụrụ aka niile nwere ihe ha na-arụ, mkpụrụ aka niile abụghị ofu, mkpụrụ aka ọbụla nwere ihe ọ na-arụ. So nke nwa na onwe gị, nna gị nwere ihe ha rijiri agreement with nature to do particularly. So nwa bekee nwere ihe o representịrị o ji acha ọcha, ịhụ ka ọ na-acha ọcha. So o nwere ihe o representịrị iche, ịghọtago? So ọ bụzi o representịrị opposite of you nkọ. How can you worship somebody who represent your opposite? Because e nwere aka nri nwa aka ekpe, ị kwesịrị ịnọ n'aka ekpe nye nwanọdụ n'aka nri, ngụwa jezie n'aka nri nọdụ gị na ya na-azọ place. A ga-akwa gị aka na nwanne, eji ịkọ gị aka nwanne, efu ole ifute ọla nataba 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 nataba. Gwa ha na ịbụ onye ọdịnala, gwa ha na ịbụ onye omenala, nsogbu adị. Even though anyị ga-edozi ọdịnala Igbo, anyị bịara ndozi, mana esokwana ndị na-egbu anụ mba. So na hapụ ha ka ha gbube, hapụ ha ka ha gbube. Eso na ha ndị ndozi ọdịnala ga-ewetara ndị be anyị practical way of worship, practical way of worship, because worship bụ maka a na-ekwu ngụwa wee ruru unyu, ọ bụghị Amadioha ruru unyu, ọ bụ ngụwa ruru unyu. So if there is a worship, it should be you. You should watch yourself. You got to go. So ikpe ekpere iti, ọ bụrụ na o nwere onye mere gị ihe ọjọọ ma onye mere ihe ọjọọ, ị na-atụ ya mmehie. It's between you and your perception. So ọ bụrụ about one supreme man, master gbara afọ ọnụ. No, that is not true. You can never, this force go movement or manifestation. Agbụsị, oke, ọchịcha, all of them are manifestation. So kedu ka mmadụ ha human being ga-esi claim muzie dokọrọ everything ọgadagidi na-emebisi everywhere claim kwa right. Anyị na-egbusi, anyị na-ewere ụmụ ọkụkọ na azụ, anyị zụsi ọkụkọ anyị ree ha reta ego tii na akpa. Kedu ka anyị si eme ihe ọma na ka ekpere ka how can we be the leader? Iwere ewu, ibute ewu debe na ya adịghị n'azụ, ọzụsụ ya mụọ nwa ị na-ere. Iwere nkịta desa na ya adịghị n'azụ, ọmụọ nwa ire. Ọ bụrụkwa nna nkịta were anyị desa na ya adịghị, anyị mụọ nwa nkịta ere. How do we feel? Ha dị asịrị nọọsụ, then did us slavery for 400 years. Ma ị na-ere ọkụkọ sinzi, ọkụkọ one ka ị regoro, ọkụkọ ọsị na-ebe slavery. What of mbọsọ ọkụkọ jekwe demonstration sị na ndị a na-azụ anyị, na-enye anyị nri ka anyị na-agbadi mkpa ka ha na-ere anyị. Ka ihe ga-ekwukwe na ọwụ na ọkụkọ kwuo the same thing ma ọ bụ ezi ụrụ na azụ sị na ndị a na-azụ anyị, azụzi anyị, ere anyị, na-eme demonstration. Ka ihe unu ga-ekwu because ha enweghị. So ọwụ na enweghị right to talk, nwa bekee na-matrit gị bad. Ọwụ na the same thing aka ị na-eme ụmụ anụmanụ because nobody can speak for them. Ị na-eme ha the same thing, but ị na-ajọji kwa ị na-ajọji kwa nwa bekee na ọ na-eme gị bad. Ọwụ the same thing ka ị na-eme ụmụ anụmanụ na-enweghị onye ga-ekwuchite ha ọnụ ha. Ọwụ the same thing. Aka ndị kwa aka ekpe kwa aka ndị nwanne irighị nne nwụọ, ọ mmadụ sị gị dịrị ndụ, onwe dị ndụ eme nwụọ na must you kill ụmụ anụmanụ nọrọ onwe ha to survive. Ha gbukwe ndị gị nwa nkọ, ha gbuo gị nsogbu adị, ha gbuo gị ọwụrụ arụ. Hey, nna agụ egbuo n'isi manụ, agụ agba agụ egbe. Mana ụnụ na-egbu ọkụ eri na ka ịhụ na-agbara agụ egbe. Agụ rienu mmadụ na agụụ na-agụ ya orie nri. Agụụ na-agụ agụụ chọrọ iri nri. Otu ahụ o si agụ gị Igbo. Ije na China, ha na-eri nkịta, na-eri gasị ihe dị iche iche. Ebe na Europe ha na-eri ọchịcha a na-akpọ crayfish bụ ọchịcha mmiri. Ha na-eri seafood a bụ ọchịcha. Ha niile seafood bụ ọchịcha. Mana enweta ka ha si ata ya na Europe hia,
ka a ga-asị na ọwụ salad ka a si ata ọchịcha hie ọchịcha ha na-akpọ crayfish nnukwu the way ha si ata ya ebe a nwere ụdị nọnsensị ha na-ewepụtacha na mmiri tụmọnụ si food ha na-eri ebe a ma nke a na-akpọ octopus nwanne ọ na-eme oyi ịghọtago nwere obodo ị ga-eme datị na ịfụ ya gbafuo ị gaghị erie irie nkịta hie enwere ike atụọ gị nga mana ije na Calabar nkịta wụ na one of the best food so ọwụ na this thing na-eme n'ụwa enwere obodo na-eri anụ mmadụ ịghọtago so obodo na-eri anụ mmadụ ka ihe ị ga-agwa ha na Fulani cleaners ha ga-asị ka ebe dị anụ aha dị n'aka ha jee buru eri ha ga-asị kedu ebe dị anụ dị ịghọtago so kedu ebe dị anụ dị ka eje buru erie na simple ha chọrọ mmadụ dị anụ ha chọrọ iri ndị na-eri anụ mmadụ na azipụta dị anụ ka ha rie so because iji na datin wee na judge all these things so based on what you do they pay you back. Most of the anụmanụ unu na-egbucha most of them bụ mmadụ rụrụ ana pụọ ezi enu mgbe ahụ agụ chụbara ụmụ anụmanụ jide ofu rie ya ha ruru 30-40 ebe ahụ why o ji wee wụrụ particular one nke agụ jidere taa ya rie ya o nweghịzi ụmụ anụmanụ ọzọ why o ji wee wụrụ sọ nke ahụ ndị mmadụ jere ochi dị 5 jee ochi agbagbu ofu onye gbagbo mmadụ na ka ihe mere o ji wee wụrụ gị nwa ka agbagburu eburu moto na-agba accident mee ofu onye nwụọ ofu onye anwụrụ kedu ihe mere o ji wee wụrụ onye nke a nwụrụ onye nke ha nwụrụ because nature don't judge between life and death ihe dị ka mmadụ ịgbanyụ ọkụ nwanne ị gaa na mita tinye aka na eletrik ọchọpụ oge ịgbanyere ọkụ na eletrik ahụ ka dịkwa dị ọwụ na ịgbanyere ọkụ eletrik apụọ na mba enwere reason why ji eme ihe intercept so ụmụ ibe aga m eje ka m mee ihe ọzọ bata mara na Amadioha anụnwa anyị na-ekwu okwu onye ọbụla si na ya ga-abụ onye Igbo you must kụnye godido aka gị n'ọfọ ibinye aka na akwụkwọ Amadioha ibinye aka na akwụkwọ wee nabatazi gị ka onye Igbo klaasị Igbo klaasị na ana Igbo we are working on that badly anyị needre badly omenala Igbo Amadioha ọdịnala na omenala klaasị full time class o egosi ya ị ga-agụ ya otu esi agụ akwụkwọ na at least o nweziri ike ịwụ 3 times in a month or every weekend so that ọ ghara inye anyị na-adịghị free nsogbu like that apasiara ha akwụkwọ ịgụsị ya ime exam ịpasị ya ịgụsịa 1 ịgụọ mbụ ịgụọ 2 ịgụọ 3 ịghọtago na nwanne nidiri ịgụsị akwụkwọ a ịgụsị ya ọfụma umeala ya o festival ceremony umeala o ceremony this thing kwesịrị every weekend kwesịrị ịbịara na ndị Bible you must read them in the class every Igbo meeting kwesịrị because ihe nwere nwanne anyị bụ ọtọ ndozi ọdịnala ekenere ha ịnụ ha maka ndozi ọdịnala nwanne na-awụli elu chap na-agba ka agụ chanchan maka ọnwụ na ọ bụghị ya all these things anyị na-ekwu na nwanne ọ kara ifuchago ọ kara ifugo can you imagine ụlọ ka ihe anyị kara ime nwanne gịnị ka anyị kara ime dị gịnị ka anyị kara ime ọnwụ na ọ bụ ndozi ọdịnala na-ekwuzi okwu with the proud asị onye Igbo na-ekwu maka omenala Igbo because ọ bụrụ na enweghị ihe kara anyị obi anyị agaghị ekwu because ndị mmadụ ga-abịa jụ anyị bara ọkụ anyị nwere ike ikwu maka education of Igbo cultural education proudly ma ọ bụrụ na enweghị ihe kara anyị obi nwanne ịhụ ana textbook gba ọtọ textbook ihe na-eju n'ime ịfụ ana textbook gba ọtọ before textbook enweghị nke na-agba ọtọ textbook bụ content and concept juru n'ime so if we can say that openly that means anyị dị sure ihe anyị na-ekwu ụmụ ibe Amadioha ọdịnala na omenala simple every other thing is inside this thing every other which is compiled padded we must go back to the source only then we can develop as a human being first of all you develop the mind all the mind ga manifest is because mmadụ na manifest what is unseen as above so below
so we have to manifest what we have in our mind, in our society. So when your society adịrọ mma, o shoro na nwanne ịgba ọtọ. Society ga-adịrọ mma, ịgba ọtọ ebe a, ịgba ọtọ. Simple as ABC. Enweghịzi otu ọzọ esi eme n'ụwa. Ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Onye chọrọ ịbata, onye adịghị ịgba ndụ. Anyị anakwaghị eme biznes ebe a. Anyị anakwaghị eme biznes ebe a. Biko, maka ndị ga-akọrọ ịkwụkwọ na okwu ego abịa m n'ahụ. Achọkwa m jidekwa ego gị, don't give me. You got to go. Don't give me. Nna ga-enye m. Don't give me. Jide ego gị. Kwurukwuru okwu. Anyị bụ ndị ndozi ọdịnala Igbo. Ndị ndozi ọdịnala Igbo. Ndị ndozi ọdịnala Igbo. Because ebe ọ bụ na ị nụrụ ya, mmadụ gwa gị okwu ọzọ, isi ya nwoke m shut up. Ndị ahụ ndị ndozi ọdịnala. Kedu ihe gbasara ego ebe ahụ? Because mana ndị Igbo otu a mgbe ọ bụla akọghị ibe, nwee mgbe ha ji ego mgbe ọ bụla ha na-ego. Ego nwa ha afụkwa ha. Mgbe ọ bụla ha na-ego, mana ego nwa ha nweghị. Ndozi ọdịnala bụ charity organization. Charity, ị naghị afụ ebe anyị na-eje na school, ị naghị afụ ebe anyị na-eje na motherless baby, ị naghị afụ ebe anyị na-eje n'ebe ndị ụkwụ jiri aka jiri. Ọ ihe anyị na-eme. Ndozi ọdịnala bụ charity organization. We support the helpless and give the helpless, hopeless people. Ọ ihe anyị bịara. Ọrụ anyị bịara, ọrụ mbadiwe, ọrụ akwụ ụgwọ, ọrụ mbadiwe. Ọrụ mbadiwe ka anyị na-arụ. So ihe ọ bụla anyị nwere ka anyị ga-eji were ọrụ mbadiwe anyị. Ụna onye si gị bịa hịa ka eme biznes. Ndị anyị chụpụrụ achụpụ bụ ndị bịa bụ biznes anyị si ha mba. Maka na anụ ka anyị kwuru okwu sayensị and teknọlọji na YouTube na Facebook ha gbara bịa ndị ochie na ndị ahụ. Hey nwanne, anụrụ m ka ị na-egwuru sayensị na teknọlọji, ya ka m ji bịa na mgbale n'anya. Anyị bụ ndị ndozi ọdịnala. Ịnụ ka anyị kwuru sayensị and teknọlọji, isi ọwụhụ ndozi ọdịnala, ọwụhụ nsọ ala, mana ọwụ nka na ụzụ ka ị bịara. Na nwanne ọhụ nka na ụzụ aha m nụrụ ka m bịara na ọhịa ka unu na-eme, ọhịa ka unu na-ekwu, ọ nka na ụzụ. Nwanne, anyị bụ ndị ndozi ọdịnala Igbo. Ị naghị anụ ihe. Nka na ụzụ anyị ga-eme gba onwe anyị na onwe anyị na onwe anyị. Ọ bụ maka ndị na-abụghị ndị ndozi ọdịnala mba. Nwanne, anyị na-akpa ngịga, anyị ma akpa nkata. Enweghị ụdị plan ị tụrụ ịbịa hịa igwu anyị waya ya ga-ejide nwunye. Enweghị ụdị nkata ị kpara. Because nwanne, before anything, anyị ji ogu na ọfọ wee bịa. Ebe ọ sọkwara gị si bịa, a sị na efi na-enweghị ọdụ, chie na-achụrụ ya ijiji. Chie na-achụrụ ya ijiji. Adị m chọọ ihe m na-ekwu. Adị m chọọ personally, mụ na ana Igbo gbara ndụ. Ịgotago, awụ m nwa amaala, amụrụ m amụ na amaala. Ndị dịkwere ndụ bụ ndị nwụrụ anwụ. O nwezighị onye n'ime ha dị ndụ. So you don't know how me and them relate and communicate. Ịmaghị ihe mmadụ ji wee bịa. Nwanna ya bịa hie egwu. Anyị dị serious. Because ụmụ anyị enwere future. Igbo anago. Ụmụ anyị enweghị future. Na wee eziokwu. Olesi ma ha chọrọ ịbụ ndị obodo ọzọ. Fine and good. Onwerekwa onye si na mba. If you want to be any other country, no problem. But as long as Igbo is concerned, there is no future for that name Igbo. Unless ma ihe anụ anyị na-eme. That is the agreement. That is the agreement that this thing will be restored. That is why the information come. That is how the information come at the first place. Am I holy? Can you stand the just stand the way? Can you stand it? Just stand the way. Onye asị na ndị village a na-agwọ ntị ọgbafuru, imagine. Onye asị na mmụọ nke ọ na-agba ọsọ, arụsị ji eme nke ọ na-agba ọsọ, imagine. Igwe debezie 900 pages of omenala Igbo n'ebe eke na-eme tak chebapụ. Iruo m nse were m baịrụ gwukpọ gị anya. Before ndị ọcha arụba sayensị, ndị Igbo na-akpụ ụzụ n'Igbo ukwu. Kọpa nọ ebe ahụ, gold nọ ya, diamond na ọngị kpọrọ ha datin. Ọwụ ngị kpọrọ ya rubbish. Before nwa bekee akpụba ụzụ, a na-akpụ ụzụ n'Igbo ukwu, n'Ọka Igwe, n'Ọpị, Nsụka, a na-akpụ Igbo everywhere na n'Igbo a na-akpụ ụzụ. Ke ihe na-akọ ndị a bụ ndị mụrụ anyị. As long as you relate with them, nwanne, ha ga-egosi gị ebe ha kowere ngịga. They will show it to you.
ha ga-egosi gị ebe ha kobere ngịga ha ya esi ṅụrịa paracetamol ugboro ịtọ n'ịnọ simple ha ya esi ṅụrịa paracetamol simple okwu agwụ mana ebe ha kobere ngịga ha ga-egosi gị because ihe ha ji kee dị ọfọ debe bụ ka ị nwere ike iji efe ụzọ ihe ha ji kee dị ọfọ aha debe ya bụ ka ị were efe ụzọ ọwụ na ha achọghị gị ndụ ha agaghị eke dị ọfọ debe so enweghị onye ga-eme ọmụta nwa sị ka nwa ya naanị iyi taa enweghị onye ga-eme ọmụta nwa sị ka nwa ya naanị iyi so afụfụ a na-ata gị today ka iji gata azụ ebe anyị na-ejuzi adịghị ha ma na o meghị n'izu ome n'ọnwa ha ma na o meghị n'izu ome n'ọnwa ebe anyị na-eji ụzọ adịghị ya ị ga-atagide ahụfụ ntilichi ga azụ ọnwụ gbuo gị batakwaghị ege ọnwụ anaghị egbu mmadụ ịnwụsịa ịnwụsịa ịbịakwaghị ya ahụfụ a nwanne sọ ịnwụzie gị meskepụ ịnwụzie meskepụ taa ọnwụ na otu ahụ onye ọbụla nwụọ na ọnwụ nọ nke nwanne ọnwụ na ọnwụ ka afụfụ ụwa mma onye ọbụla nwụọ na nke mmadụ dị ndụ eme mmadụ ka dị ndụ ọnwụ ka mma mba na ọnwụọ na mana nke anwụ nechọ anaghị akọ dị ahụ ka ị nwụọ ịtụọ na tren nwụọ nechọ bịakwa kpọrọkwa gị sị gị nwanne bịa nsogbu adịghị na emechabeghị ihe dịrị gị ekwaghị ya ege a na-ekwu ibidokwa ebe ịkwụsịrị ebe ahụ ịkwụsị the worst thing bụ na ebe ịkwụsịrị ka ị ga-ebidokwa ị nwere ike add an inch ebe ahụ ị kwụsịrị pịa ka ị ga-ebidokwa and the worst thing bụ ị ga-alọs godi all the whole information niile ị nwere enwe bidokwa n'isi ị ga-ebido ebe ị kwụsịrị mana at least no more accumulated info ị ga-abịakwa wọchị bakwa isi gị ege nwere ike amụzie gị na Saudi Arabia anye gị Islam bifo ị mata nwere ike iruchara 40 years bifo ị mata na ihe enyere gị abụghị eziokwu ichi gabazikwa azụ oruzie a fool at 40 is a fool forever ma ọ nwere ike amụọ gị na Sambisa ịchọwagodi wee gị bifo ịchọwa wee gị gbaratara n'ala Igbo ọwụ na ịkụ na 40 50 years hai ịkwụchacha na isi ị na-anụzi ka nọ nso na-akọ ihe na Facebook isi ha nna ọwụ na mma ihe a bifo ịkwụọ na 40 years for nothing sake matazi ya late nwanne onye ọbụla nọ n'ụwa ga-ama ihe mana ịmara ya late njinji onye ọbụla nọ n'ụwa ga-ama ihe must because of destiny mana ịmara ya late nwanne ndị Igbo si anaghị amụ aka ekpe na nka aka ekpe anaghị amụ ya na nka ka anyị ji n'ụtụtụ kwuo ego ji bifo chi ejie omenala Igbo ọdịnala Igbo onye ihe anyị bịara ndozi ọdịnala that our book complete which is Amadioha ọdịnala omenala Igbo onye ka anyị bịara ebe and onye ka anyị ji enweghịzi ihe ọzọ anyị ji ọ dat nke edu anyị eje duru anyị na duru anyị gbago duru anyị gbadata na-ewu mmadụ anyị agaghị adị mmadụ na-esi mmụọ na akpọwala ha m na fon ka m jee ndị mara ndị na-akpọ m biko na ụmụ ibe anyị ga-ekwu leta